Good morning, everyone. Thank you for all my fans. Asị ka m bịa kelee unu, ka m bịa sị unu ndeewo unu. Abịa m ka m gwa ndị Igbo niile okwu. Ihe m na-ekwu taa bụ maka marriage. Anụkọta di na nwunye n'ala Igbo. Kedu ihe bụ ịnụkọta di na nwunye? Mana abịa na ịnụkọta nwunye n'ala Igbo, ndị Igbo na-eme marriage, ndị Igbo na-aga ọfụma. Abịa na ihe gbasara ịnụkọta nwanyị n'ala Igbo, otu esi mee ya n'ala Igbo, nwanyị na-enye nwoke nsọpụrụ n'ala Igbo. Otu a nke o si dị na ndị watch kwa ọkwa otu a ka o si dị na Bible. The only different one ndị na Bible bụ na Bible apamit ka anụ nwanyị na-abụ, mana ndị ala Igbo pamitiri gị lụọ nwanyị, gị lụọ ụmụ nwanyị as many as ị chọrọ. Mana o nwere ihe nji na-ajụ sị na ịwọchị ya ihe ahụkwa ndị Igbo, a na-asị ndị Igbo nụọ nwanyị labụ ma ọ nụọ ịtọ ma ọ nke a. Kedu ihe mere anụ nwanyị labụ n'ala Igbo ọ dara aga nke ọfụma? O nwere ihe nchọrọ ikwu wee na-asị na ihe na-aka ọsị ya, ọ na-abụ nwoke n'ala Igbo jebe ịnụ nwanyị, ọ na-enwe reason. Majority ụmụ nwoke jebere ịnụ nwanyị bụa n'ala Igbo, a na-eji iwe. O nwere ike onye nke izizi nri ya mebi na ọ mụtara nwa, maka ihi na ọ mụtara nwa emegbugidogi ya, megbuo onye iru megbuo onye azụ, abịazịasị mba ngwa ị ga-eje ka ịnụọ nwaanyị ọzọ. Onye ajebezi owere iwe. Onye nwa bụ nke mbụ, ihe izizi. Nke ịbụa na-abụ o nwere ike nwaanyị amụcha nwa agwa nwaanyị ahụ adịrọ mma, family ma onye ọbụla agbakọ sị mba agwa nwaanyị ahụ adịrọ mma, anaghị asị ka enwee ndidi. A ga-asị mba ka eje nụọ nwaanyị ọzọ, eje nụọ nwaanyị ọzọ. Nke atọ, o nwekwara nwaanyị nwere ike bịa mụọ nwa, mụta ịbụa, mụọ ụmụ nwaanyị. N'ala Igbo ma ị mụrụ nwoke, ị mụrụ nwaanyị mụrụ nwoke, ha na-ewepụ ya sị na ịmụtabeghịkwa nwa. Onye a ga-abịazi sị mba ka eje nụọ nwaanyị ọzọ. Ihe ndị a niile bụ ihe na-akpata ndị Igbo ji eje ka eje nụọ nwaanyị. Onye a jezie jee nụọ nwaanyị ọzọ, ọ nụọ nwaanyị ọzọ a maka ịma na o ji iwe. O jiri anya ya ahụ bụ ụsa ha anya na mmiri wee jewe. Nwaanyị bụ ahụ na-abụkebe ọ na-abịa, ọ na-ebu ọgụ abịa. And ihe na-eme na ọ da-adabara nwaanyị na-aba adabara ndị Igbo bụ maka ọ na-abụ nwaanyị ya nke bụ ahụ bata, nwoke ahụ bụ onye lụburu nwunye ya nke mbụ, ọ ga-ewuru pawa niile wee nye nwaanyị abụọ n'aka. Yes, o wuru pawa niile o tinye nwaanyị, o jewe pati ọkpọrọ nke abụọ, o chọọ eweta ego onye karịa nke ahụ, karịzịa nke izizi mụgoro ụmụ n'ọwagoro ya na ya so taa afụfụ. Ana m ekwu ihe niile a bụ ihe na-eme, ọ na-eme na nwaanyị bụọ adabara ndị Igbo. Nwaanyị ịtọ ịbụọ adababeghị, ọ bụrụzịa nke ịtọ. Ọkwenye ka m ji wee na-asị, ị bụrụ onye Igbo mana ị na-eme eke attempt n'obi gị sị ka ije nụọ nwaanyị abụọ, ị na-eje ka ije nụọ nwaanyị abụọ na-eji iwe. Ọ bụghị na nwunye gị nwụrụ anwụ, ọ bụghị na nwunye gị maybe walk away out of your marriage, jụ na ọchọghọzi, si na ọchọghọzi. Ọ bụghị na o nwere ihe dị iche mbata n'aka, mana ije ọsụrụ pụọ si mba ị ka nwekwa nwaanyị ya maka na ọ mụrụ ofu nwoke ma ọ na ọmụta ha nwoke, na ihe ndị a merụ gị na ike ị chọrọ ịnụ nwaanyị ọzọ, ịnụta ọzọ ka ha mewe competition. Ihe a niile bụ ihe ndị Igbo a na-ebu n'obi. Ọ na-ịnụtazi anya na-emegbu ya. Ndọrọ ndọrọ a na-azọ ma anụ nwaanyị ọzọ adịrị izi. Mgbe na-asị ihe a na-egbukewe nwoke, ihe na-egbu nwoke n'ezinụlọ bụ nwaanyị, ịnụ nwaanyị abụọ. Mana sị na ndị ugwu ha nụọ nwaanyị abụọ, ha na-eji iwe, ha na-eji maka na ihe mere. Ha na-anụ ya n'ụdị na ị na-anụ ya ịgaghị n'igwe, na ị na-anụ ya n'omenala na ihe ekwesịrị ime. Ọ na-eme ha nụọ ya, anụcha nwaanyị nke izizi wee nụọ nke ịbụọ. Nke ịbụọ bata, ọ ga na-enyekwa nke izizi nsọpụrụ. Ego ahụ ma ihe niile aka na-enye nke izizi aka ga na-enye ya. Ọjị nke bụ ihe ya nwa ga na-eke nke izizi pawa nụ ya n'aka. Ọ chọọ ịnụ nke ịtọ,
a ga-esikwa n'isi wee na-respect wee ruo ebe a. Mana abịa na be anyị ọ dịghị otu a na-esi n'ọdụ wee na-adụ akasị ka nye ndị mmadụ ndụmọdụ. Ọ bụrụ na ị bụ nwoke na ịnụgo nwaanyị bụ anyị meela mistake eme, adịghị m asị gị ka ị chọwazie nke ị nụrụ. Anyị ndụmọdụ na-enye gị taa, emezila ijesi n'ọdụ iwe mee isi na be gị na ọ gaghị adaba. Biko, ọ na-emebi ihe. Ebe famili ọbụla ha nụrụ nwaanyị abụọ mụọ ụmụ, ọ na-enye nsogbu, o mebicha n'ihe n'ala Igbo. Wee na-ayọsido biko ndị Igbo ka a ghara ijiri ejizi iwe wee na-eje na-anụ nwaanyị na ịnụta nwaanyị ofu ahụ mbụ nwunye gị mebi ya ọfụma. Ọ bụrụ na ịmụta nwoke jee mere nwoke adopt. Ụwa anyị nọ kịta emechara ihe niile ọ dịkwuoro anyị ma eze. A sịzina na ọ chọrọ m ọbara m ịnweta nwa ahụ adopt otu Chineke si wee mee anyị adopt. Iwe ụzọ bịa zụọ ya n'ime Chineke, ọ ga-emekwa nwa ahụ ga-adị ka nwa gị, bụrụkwa nwa gị. Wee na-ayọ ụmụ nwoke si biko unu emezina ya, ọkwa nnukwute mistake. Ọ na-emebiri anyị ife n'ala Igbo. Ọ bụrụ na ị na-anụ onu m n'ụtụtụ a, dipendi na ebe isi wee na-anụ onu m, biko m na-asị gị like yara m post a, share ara m ya. Chukwu ga-agọzi gị.